Mezielu m ebele, onye nkụzi. Ee, isi okpo, ngwa, tụọlụ m otu inu ma tụgharịa ya na Bekee ka m wee melụ gị ebele. Sie n'ụmụ onye nkụzi ka m pịa gị ole. Nka dị na ntị, ịtụgharịa ya na Bekee, ọ bụrụ "Old age is in the ear." Ee, isi okpo, nya nne gị anya na ntị kịta, mfu old age na ntị gị. Onye nkụzi, ma ụma. Ka efe ị na-ajụ na ma amụma, isi okpo, ka efe iji ajụ na ma amụma? Ọkwa gị nwasị na nka dị na ntị. Ka njikere gị, nka dị na ntị, ọ n'ime ntị ka nka dị, ka ọ na mpụta ntị, ka ọ n'iru ntị, ka ọ na-azụ ntị, ka e side nka dị na ntị? Onye nkụzi, mana Igbo si na onye atụala ilu ma kọwalụ ya ilu atụrụ ya, malụ na ego eme n'isi nne ya ezughị ezu. Afịọfịa gara ọnụ ntị m afụ anya m, ntị ntị m afụ anya m. Isi okpo, asị gị kọwalụ m inu ịtụ, asị gị amaghọtala inu ịtụ, isi okpo. Mana imeghi ilu ntụrụ gị understand, onye nkụzi. Kee ka isi malụ, isi okpo? Kee ka isi malụ? M nwere aka ọdụdụ a na jụọ gị ya n'isi kịta, onye nwa ka shape isi gị agha adịzi? O nwere ike isi gị ama mpụnwuzi dọ. Common head of state. Ọkwa ụlọ afụgo onye nkụzi a, ọ dịkwa ka ọ dịla stupid. Afịọfịa gara ọnụ ntị m afụ anya m, ntị ntị m afụ anya m. Isi okpo,